onye isi oche izugbe nke otu ndọrọndọrọ APGA bụ Barrister Sly Ezokenwa bụzi onye nke kọwara ya bụ otu pati dịka naanị otu pati bụ ndị nke nwere ike ịgbatụ onye aka enyi na enyi nyegara ndị nke chọrọ agamnihu maka ọdịmma mmadụ nkịtị niile. Barrister Ezokenwa kwupụtara nke a na oge ọ na-eme nzaghachi na ya bụ njem bụ nke onye isi ala na-achị obodo a bịara ma bụrụkwazị n'ime steeti a bụ Anambra. Onye nta aka anyị ga-ewetara anyị ya bụ akụkọ n'uso. Ezokenwa bụ onye kọwara na otu ndọrọndọrọ ọchịchị APGA bụ nnọọ nke na-aga n'ihu ịchọ ka obodo na-aga n'ihu site n'atụmatụ ga-enye aka na mpaghara niile ihu na obodo na-aga n'ihu ma kwuo na onye isi ala bụ President Tinubu bụ onye isi ala Naịjirịa na ọ bụghị nke otu ndọrọndọrọ ọchịchị ọbụla iche bụ nke mere ya nna obodo niile. Dịka Barrister Ezokenwa kọwaa, otu ndọrọndọrọ ọchịchị niile nwegasịrị ọkpụrụkpụ mmadụ nwere ike ijikọ aka ọnụ ha na gọọmenti etiti ewee nwee ike nweta obodo Naịjirịa nke bụ mmasị onye ọbụla. Kọwakwa na onye isi ala mara mkpa ọ dị ya na otu ndọrọndọrọ ọchịchị niile nọ na Naịjirịa ijikọ aka ọlụ site na nzọpụ ụkwụ ọ zọpụrụ na inye ọrụ nke ọ nyere Ambassador Bianca Ojukwu dịka minista na-ahụ maka Foreign Affairs ya na Maazị Mark Okoye onye mere onye isi oche South East Development Commission. Ha abụọ bụrụ ndị APGA dịka igosipụta na ọ chọrọ ọchịchị ga-arụkọ ọrụ ọnụ. Barrister Ezokenwa nọkwazi wee kwuo na otu ndọrọndọrọ ọchịchị APGA na APC bụ ndị nwere ntụkwasị obi na ijikọ aka ọnụ wee rụọ ọrụ bụ nke ọ kọwara na ha abụọ ga-arụkọ ọrụ ọnụ maka ọdịmma obodo a. Abụ m